Igbo kwezuonụ! Ndị be anyị, mma mma nụ! Nke onye chiri ya zere. Egbe bere ugo bere, nke sị na ibe ya ama mbe, nku gbajie ya. Awụchikwa m ọzọ taa ka anyị bụ ndị Igbo kparịta ụka n'isiokwu nke taa bụ ọjị n'ala Igbo. Ozi a si na New Media Africa abịara ụnụ. Tupu m gaa n'iru, biko pinye aka na subscribe, like, share nakwa tinye okwu na comment section iji na-akwado ihe anyị na-eme. Ọjị bara oke uru n'omenala Igbo maka na kamgbe gboo, mgbe ọbụla ndị okenye zukọrọ ime ihe mmemme ọbụla, ihe izizi ha ga-ewepụta bụ ọjị. Emume ọjị n'ala Igbo agaala ote gafesịa na mba ndị ọzọ nke merenụ na ha na-ewepụta ọjị n'emume ọbụla ha na-eme. Ama m na unu anụna mgbe a na-ekwu na ọjị anaghị anụ bekee. Ya mere mgbe ọbụla a na-agọ ọjị, a na-eji asụsụ Igbo. E nwere ije ọjị na-aga. Ama m na ị laruola ala nna gị mbụ, gị hụ etu ndị okenye nọ ebe ahụ si ebugharị ọjị. Gị na-elegharị anya, ya agbaa gị gharịị n'anya n'ihi na ị ghọtaghị etu ọjị ahụ ji gaa ije. N'isiokwu anyị na-atụle anya, ị ga-amụta etu e si ebugharị ọjị. Ihe ọzọ ị ga-amụta bụ etu emume ọjị si bido n'ala Igbo, etu ndị mba ndị ọzọ si were ọjị na etu ndị Igbo si eme ọjị. Agakwala ebe ọbụla, anyị na-abịaghachi ọzọ. Ndị mmadụ, eze ọdịnala anyị na ya nọ taa bụ nwa afọ kara aka n'ala Mbaise, nkenke ehi na-eji achụ igwe ehi ọsọ, agbawọ dike izu agba ya ugboro abụọ, ahụ dike akara ọnya sịrị ya. Adịghị eze ọzọ m na-ekwu okwu na ya nọ na ụbọchị taa ma ọ bụghị His Royal Highness Eze Sir Victor Onyekwere Amadi, ọnụ egwu otu nke atọ nke ndị Ọkịrịka Nweke dị na kansụl obodo Ahiazu Mbaise. Eze, ụwa mara gị mma, nwụchi ọnwa akpọla gị ihu. Asịrị m gị kara akara zere ezere, gaa zụ ụmụ ụmụ azụgharịa gị, gaa hụkwa ụmụ gị sila ndụrụ ga ndụrụ andụrụ ga ndụrụ aka ndị na-akpụrụ gị egwu n'aha Jizọs. Eze birikwe o, eze birikwe o, eze birikwe o, eze birikwe o. Ekele wee eze olu anọ. Eze adịghị ama ama na mmalite okwu anyị jiri bịa taa. Eze biko, ị nwere ike na dịka onye eze iwu, ị nwere ike kọọrọ anyị ihe banyere nke mbụ na mbụ ọjị e nwere. Onye nwere ike kọwatụrụ anyị ihe banyere ọjị n'ala Igbo? Gịnị bụ ọjị? Ya dịkwara gị mma. Ma gị, nna m. Ee, nke bụ eziokwu, alọrọ m ụwa were hụta na ọjị bụ ihe ndị Igbo ji anabata ọbịa. Ndị Igbo kwukwere sị eke ọbịa ọjị. Eze, jiri ebe ọjị wụ ihe ndị Igbo ji anabata onye ọbịa kpọm. Ekwere m ekwe, ọjị wụ ihe eji anabata onye ọbịa n'ezinụlọ. Abịa n'omenala Igbo, o nwere ihe ndị Igbo anyị na-akpọ ire ọjị. Eze nwere ike kọwarụrụ anyị usoro a na-eji ere ọjị n'ala Igbo? N'ala Igbo, dịka o siri dịrị n'ala Mbaise m siri pụta, anyị na-ere ọjị. Ya bụrụ na o siri na ndị ọkpara pụta, ya were gbadawa ruo na ndị ka ikpeazụ, ya esikwa na ndị ka ikpeazụ pụta, ya esikwa na ndị ka ikpeazụ gbagokwe ruo na ndị ka ewe ọbara. Awụ otu ndị Igbo na-esi ere ọjị. Ya ụmụ onye Igbo ere ọjị oretaghị o ji afọ ụka n'ala Igbo. Dịka e kwuru sị, ọjị enweghị ụkwụ, enweghị aka. Mana o ji aga o ije. Ji aga ije. Chineke lekwe, ekwere m ekwela ke. Abịa na ala Igbo taa, ee, anụla m ịkọwatụla dịka otu o siri dịrị na ala Mbaise mụrụ gịnị usoro eji ere ọjị n'ala Igbo. Eze, ewezụgakwa iji ọjị anabata ọbịa n'ala Igbo, o nwere uru ọzọ ọjị bara? N'ala Igbo, dịka m si mara n'aka nna nna ahụ, ọjị wụ oke ihe eji anabata ọbịa. E nwekwara ndị ọzọ. Na-ata ọjị dịka ọ gọrọ ha. But na omenala Igbo, ọjị bụ nnukwu ihe eji anabata ndị ọbịa n'ala Igbo. O nweghị uru ọzọ ọ bara ewezụgawa iji anabata ọbịa? Enweghị uru ọzọ m hụrụ ọ bara. Ewezụgakwa abịa n'ala Igbo, o nwere onweghị uru ọzọ bara. Mana sịkwa m, amara m na ma alawa ala ma elu nkwụ ala ọsọ, eji ọjị aga ọfọ, eme ihe ndị ọzọ dị iche iche, ma dịka ọ dị n'ala Igbo megbuo ma elu nkwụ ala ọsọ, ma ihe nke apịala eji egbu opi awọ nne na-awụli elu. Ee, ọ bụ eziokwu. Lebarakwala anya ebe ahụ, mana ka a mara na m. Ee, a na-eji ọjị aga ọfọ oge elu ala ọsa, dịka i kwuru. Ndị ichie, ndị ọkpụ, ha na-eji ọjị ha wa ọjị, ha si nna nna ha lee ndị okenye, ndị nwụrụ anwụ na ma oge we ntị. Ndị ichie, ndị ọkpụ. Na ma oge we ntị. Ha ewere ọjị ha wacha ọjị, ha chefu ya na nna ha nwụrụ anwụ. Eji ọjị aga ọfọ. Aga ọfọ, were kwe ele akwa aja, eme ihe ndị dị iche iche n'oge mgbe n'oge gboo. mbụ. Mana ọ dị m ka ihe gbasara okpukperechi apịala ndị ka ehi isi ka ọwụ ọ gara anọkwa taa. Ọ gara nọkwa ma taa. Ee, ma ndị ghọtara aghọta, dịka anyị gwa bụ ndị eze ga-agụkwere na ụdị ihe mmemme ahụ ndị mgbe ochie na ọ gara dịkwa ma taa. Eze, ihe ọzọ m sị m jụọ gị, ọjị a akpụla ọnụ, o nwere ndị ọwụ ka aka ha, o nwere ndị nwe ekpo na ahụba aka nsa ha nwe, o nwere ndị ọjị awụ ke ha kpoo? Ndị kụrụ akụ. Amaghị m ma ndị kụrụ aka. Ajụwa m gị sị, ọjị a, o nwere ndị ga-ifude, o nwere ndị nwere ike ifude echi sa ha inwe ọjị? Dịka m nụrụ n'akụkọ, a sị na ndị Yoruba ji akụ ya akụ. Na-akụ ya akụ. Ndị Awụsa ala ada ada. Ndị Awụsa na-ada ada. Anyị ewerekwe ya ele ọbịa. Anyị were na-ele ọbịa. Ọ bụ otu m si Ya wụrụ echeghị na adị na onye nwe ọwụ ka nwe onye ga-efude echi sa anwa nna ya ọ gawa ọjị ya wee were ya nna m ya wee eze. E nwere dịka i kwuru na ọjị na asị na ndị Yoruba na-akụ akụ, ndị Awụsa, dịka m maara ha, anyị nwee taji ataja ta ya rigiri. Anyị nwa na-eme. Anyị kwere ewere ya na-emere ya ịbara na ọha dịrị anyị dịka anyị ji wuru ndị Igbo. Ihe ọzọ sị m jụọ, ọjị a, dịka m jụrụ gị, gị sị na o nwere onye nwere ike ịbịa n'ụlọ gị, onye ji ọgụla mgba bịa, na-ejighị udo, ji obiọma, ji ihe ọganihu bịa n'ụlọ gị, agaghị ike ọ dịrị oche a na-enyefekwa ka ịtụwa ọjị. Ma jụọ gị, ọjị a, ya wụ na o nwere onye, maka na amara m na ndị Igbo na-atụ ilulu so o nwere onye mmanya na-eji ahụ ya ebie ugwu ọgụgelezi. M na-ajụ sị, o nwere onye ga-ịbịa na ikekwe ya, ma ọjị aha, ma ọ bụ ndị ka ị gbara okpokoro, ma ndị ka ntakịrị, o nwere onye a ga-ịhụ, ewere ndị ka evuru ivu, nkwere ndị ka ahụ ga-ịhụ, o nwere onye ọbịa ga-ebịa n'ụlọ gị, ga-esi bọkwa onye eke ga-eje ewerewa ndị ntakịrị, ka wee otu ohi jiri aka ahụ ijiri ya ọkwa ga-ewere ya kwa ọkụkọ? Nke bụ eziokwu na ime ọjị bụ ime ọjị. Onye were bịara n'ụlọ gị chi mere ọjị, ụdị ọjọọ were ị nwere ka ị ga-ewepụtabara eko ya ọjị. Ị gaghị bịa hawa ọjị ka m were ke n'ihi na onye agbara dimkpa ọ bụ onye na-agbaghị dimkpa. Ọ bụ ọjị ị nwere ga-ewere eko onye ọbịa bịara n'ụlọ gị. Ọ dị mma. Ọjị akwa na akpụ n'ọnụ anyị kwugo okwu ya. Ee, anyị ahụrụ ọjị ke ndị Yoruba akụ akụ, ndị Awụsa na-atagada, anyị were ya emewe ọbịa. Iwezụga mkpụrụ ọjị ahụ a na-ahụrụ anya n'eje, o nwere ihe ọzọ e nwere ike iji nabata onye ọbịa na-awụghị mkpụrụ ọjị? Ee. Nye ahụ gịnị? A na-eji akị ilu. Akị ilu. Ee, anabata. A na-ejikwa mmanya ngwọ. Mmanya ngwọ. Anabata. Anabata. A na-ewerekwa ose mmadụ. O nwere ka anyị na-akpọ ose mmadụ. Nke ndị ya. Ọzọ na-akpọ ya ose ọjị. Iwepụta ya, ga-esi ya ka e were mee. Afụfa nọkwa ya. Ee, afụfa nọkwa. Ejikwa ya mee ọjị. Makwara mmanya Igbo. Ihe ọbụla dị maka na ndị ihe ọbụla mmadụ ya wụ ka anyị were ya sị, ihe ọbụla i nyere mmadụ mee ha ọ bịara n'ụlọ gị ji nabata ya, ọ wụrụ ya wụ ọjị. Udo dịrị gị, nna m ukwu. Ee, biko, adịghị ama ndị nwe mmadụ, ndị onye anyị na ya nọ na kịta bụ His Royal Highness Eze Victor Onyekwere Amadi ọnụgo otu nke atọ nke ndị ọkịrịka nwoke dị na council obodo Ahiazu Mbaise. Emụtala ụkwa jara anyị eze na anyị gbasara ọjị. Ee, ma tupu anyị apalie, ọ ga-amasị m na ihe gbasara ọjị a, eze, o nwere otu mkpụrụ okwu ma ọ abụọ dịka ndụmọdụ ị ga-enye ọha na eze na-ege ntị? Ekpere Chineke. Obodo ọbụla nwere njirimara. Onye kwere ka omenala anyị nwụọ. Si n'aka ya nwụ n'ofu anya. Ọjị wee oke ihe n'ala Igbo. O kwesịrị ka nwa afọ Igbo ọbụla, ebe ọbụla ọ hụrụ onwe ya, ile akwalite omenala Igbo ka eke ake na ire ọjị. Ọbụla ọ bụrụ onye ọcha bịara na nke gị ma eri ọjị, ka ọ bụrụkwanụ na ọ naghị ata, ga-gosi ya na ọ bụ omenala anyị. Njirimara anyị. Maka ya bụrụ na ị gaa na nke ya, ọ ga-egosikwa ya werekwa ihe ndị ọcha. N'ihi ndị Igbo na-ege m ntị taa, ọ ga-adị mkpa ka anyị jisie ike n'omenala anyị. Omenala anyị otu asọ ọla nwere. Ee, ka afọ ịnwa. Udo dịrị. Udo dịkwara. Biko, adịghị mma. Ndị nwe mmadụ, aha m ka bụkwa Isaac Anyanwụ. Unu anụchanụ ya n'ọnụ His Royal Highness Eze Victor Onyekwere Amadi. Ị wụrụ nwafọ Igbo toro na mba ofesi, ọ ga-awụ ihe ihere ịbata obodo gị, asị gị gọọ ọjị, gị elewe ya anya, n'ihi na ị maghị ebe ị ga-ebido ebido, ma ọ bụ ịgbanye aka were ọjị mgbe na-ekwesịghị ka ị were ọjị. Ama m na unu mụtara usoro dị n'ọjị. Igbo ndị ọma gere m ntị n'ụbọchị nke taa, ebe a ka m ga-apịachi ya. Ụbọchị ọzọ ka anyị sọọ.